uche face anya. I was saying my Venus celebrate, can I celebrate or do easy add the extra year. In fact, yeah, new year. If I be new year. So all the very, very important. You call me email gini. Email your Ofuma for the rest of the year till years or what's it? So happy birthday, my dear. Hello. Good afternoon. Cake email. No. Evangelist Ugo Ekene from Ugwaji. No was thinking time ODENIGBO. Hello. Mm-hmm. We are potato to go to an nega batagiaka, Mobnanka Emeko. Call mother that now. I could have some other responsibilities. Be on a and now Makana Oyeriaka. Boko remember or just you must have go to any money, but we take on here, if you take on here for good. Come on, Oboya. Come on now, Rokola, Aderia, Mezumuni and the Yeriaka. Or Cadreco, we are present of Burumanda, and all the just crew. Abraham, and no chinking. Mammy, I'm all no down once it's record. Me and the year, come I am one out suggesting what I have. Yeah, witness with our canny, me as a witness, or must it next version of the mother. About Jack and we are couldn't win Naga Batagiak. Ocha can we wait together no matter it open off Gura, so Fugurus on over. And Ocha call me off my career, but a responsible person career, no matter what. I think so Gaban of Guru Mother. Because all bad of Guru Mother, all get here for going on of Guru Mother. You have them Naga. Next change a man imagine a mere traka for what in attack a cabanat fee. Yabanat fee, Yakana, Megodia on a way to Pate go for a room. Mom go for the Anna. I can't do a quarrel. Next change him, you went in attack, Magodria gave the next action of the woman. Maka, where you me have not when I had ya. Thank you. Dalo so. Dalo. Alright, now wanna say ya respect, ya obey good me first. Kaimare be me asi, abia kaimare bo si aputa, kaimaluko si areputa. By the time we obey the mother, onwezie ka me asu emekwazi any other thing. You go ayamaluzie no ya na choku. Ko go through no choka the child the better than her. Hello. Cake email. Mbedo Maka fa gina ebi se abai. Dijolimbo nkai no. No so. Gani. Ami na veterinary. Happy birthday, Amba. I want to move trenches. I promise you. Happy birthday, Nemu. Ami.
I'm a beg a below now, if I can give them more money in your account. I open a new baby, is good, Omarita, okay, is good, okay, can they can your limbo, what I do, Maha, no, Sinaka, good, different eating raka, more money in your account, long life and prosperity, can Amen. Amen. There we go. Namo ekene nyabu first caller tinye n'ọnụ n'okwu mba ọ bụ nyanwụ second maka bụ first ọbịa so a na ekene nke nwoke tinye n'ọnụ n'okwu o kwuru ọfụma so afọ m bụ Didi Olimbo once again ife m na-ekwu bụ nke nwaanyị a nne ya nara eme ife ọjọọ nne ya chọrọ ka mpako karịa anya arụ ịghọta ife m na-ekwu mana nke nwaanyị ebidogo ka mpako karịa ya arụ maka na ọ na-afụ ego nne ya chọrọ ụdị a ka m gwa nke bụ eziokwu ajụjụ achọrọ m ka eze amụ ya bụ ajụjụ m chọrọ ịjụgo ugbu a ọ bụrụ na ọ bụ ụlọ akwụkwọ ka ọ nọ onye nkụzi like vice chancellor ma ọ bụrụ na ọ mahadum ka ọ nọ asị ya tupu ị bịaba akwụkwọ echi na achọrọ m ka isi a ịkwa gị kwapụ ya ife a itinye n'anya gị wepụ ya mbụ a itinye gị wepụ ya echi tupu ị bịaba akwụkwọ o nwere ike imenwu ya antịchi na azọ nwere ike ịsanwụ nke ahụ ọ bụ na akwụkwọ dị ya mkpa ọ bụ na akwụkwọ dị ya mkpa ọ ya ewepụ ya okay
DJ Olimbo daalụ sọ ị na-ejekwa ukehe biko jiri ube na ọka wee na-anachieta azụ mbọsị ọzọ ị ga-akpụ na Odenigbo ọ dị very very important ka m gwakwa unu biko na atabekwa m ọka na ube this year in decide ya to help my life akwụfuru ube nke esi ka nje taa na ESVS asị m na ofu mkpụrụ ube 200 naira mgbachacha atụnyesi hey asị m nsị kedu ihe mere ejiro nọrọ na village adị ụdị ube ya ejichego na village so nwekwa ụdị ihe asị adịpụta ihe ịma na ị ga-enweta free na Sunway pụta ị na-ege ya ofu mkpụrụ 200 ọ bụghịkwa na o buru ibu one ka mma alajazi dị m alacha unu daalụ God bless you do not mention thank you unu emeka so ọ bụ na ị kọrọ ọka ọ bụ na ị nwere ube na ya adị gị ọ na ị na-ego ube biko ọ bụ na ị ga-ele 10,500 mmego ị ga-elekwana elu 10,500 mmego I can't complain because ife ya na-anwụchi anyị nkịta anụ a na ijos chọọ ịlacha ube ebe igolo ọka ihe na-ebela anyị akwa. Alright, 07 hello mgbede ọma ka eke ime mgbede ọma nnọọ ezimo nnọọ daalụ ya nwaanyị a gwa nwa nwaanyị ọ bụrụ nwata ihe sekọnd kọla kwuru ya nwa ha bịa kpọrọ ama m wetere nna ya achọrọ m ịghọta ebe isi abịa achọrọ m ịghọta ya gaa n'iru ka o wepụ nwaanyị marịcha ka dị ga-ewepụ onwe ya nọ ga-akpọghachi ya. Alright, okay, eji m n'aka na udo dị kiske kpọchie m aka azụ. Alright, 0706-048-5853 ma kpọọ na 0915-570-8347. Hello? Mgbede ọma ka eke ime? Nnọọ. Daalụ. Adị m mma. Ima from GRA, no. Owu ụzọ ahụ ka m sokwe na nne nwata nwaanyị ahụ melie ihe ọjọọ so na ọkwa maka na ọkịta daize ndị agba ọhụrụ ọnụnụ ọya abụ aya na-ayọwa ayọ ka anụ iwe ekwu amala etiwe iwe ka esi eti anyị mgbe nwa ma ka esi etiwa because nwa 22 years ọka bụ obere nwa so and apart from that ọka bụ ezigbote obere nwa so mgbe ya na-egwu ya datin ndị mmadụ mụta n'irespect their mother or their parents onye okenye ọbụla ọkachasị nne na nna because onye ahụ ya emechekwa egbukwala nne onye ahụ ya emechekwa egbukwala nna so ọbụla ji iwe ka o mere ya so she is too small to disobey her mother so biko ebe nna ya bụ achọghịzi maka ka o si nweta ego ma ka o si mee nke nna wee bido onye abịa ma ebe Chineke gọziri ya o bido onye abịa ya lukene nne ya nso jụọ ọnya mama kedu ịghọtago onye na-akpa n'arụ ọnya mụrụ ya ọnya mụrụ ya nwere mgbe onye kpara ụda agwa nwere mgbe ọya atizi mgbe ọya achị ma ọ lapụ ma ọ na-ewe ya anya ka ị na-anya iyi ma ọ bụ ihe ọjọọ mee mmadụ ga-amacha ihe niile
Mother than my child, and I don't mind your Peter, because that's in okay, on what I go dream in my area. It's like that. Maka all this technology and all this, my music as a kid, it's still like that. Even more, what I can go over Koya. So, when I would do me, and I because the key well, the joining both, you make up with the baby. So, I without that loyalty, no baby. About 1 year, not borrow no fish, man. Yeah, man is not meant to respect you, but no, no, you are respecting no matter what, smoking. So, one call barrier. You're telling me, I want to get them. When you will get them, I come and go and come. When you all man who are on your number, say the 1 second time. I think that in the Nandi state divine. Now, I'm able to state when I was there, some 100, 200, some money in account. You are on Echo, Yotago, on Echo, now Basso, Mana Anambra, the man is an Anambra man. Mana only experience from on that one soon, there. Mana, we are good, and Mana, I had them in pocket. So, you want to go. That is it. Ogulaji can hear me there. Ogulaji no go by that because one Lego and a Google no clue. In a work here on app. In a work on app and then careful in a chitazu yalo. The Batia yalo. So now work from me, Anna. We are not letting me or John Joina. Can you and you? So people, I believe, and to all the mothers can also. Logo video na agbo like na watu na village. Ona akuye ezigbo taka him ago na akuye ezigbo te ụla. Ai so na atu ojo. Ai o ebe kwusi ibido. Lotago. Oya kodogo. All right, Dalo. Okay. Maka mutakene no ke respect their elders. Very, very important. Obedience is better than sacrifice. Even if no one teach ego, 1 year near man open respect around the elders in the mix. If you're not boga ni aba, I account as up here. Maka no nwere ihe bụ ihe sekpụ ntị. O nwere isi afọ wee kwaba okpu. O nwere ihe kwesịrị ime tupu imewe ihe ndị ọzọ. Ọ dị oke mkpa. Ọ bụ na ịbụ nwatakịrị bụrụ an elder na-ege ntị. Uche gị dị ya. Kpọọ m na 07060485853 ma kpọọ na 09155708347. Hello. Mgbede ọma ka eke ime. Owo Junior no. Ndị mma. Yes, so I can chukwu. N'eti ekwe ihe na ndị ọzọ kwuru. Nwatakịrị a ya afụtakwana na nne ya na-emegide ya. Ma ya fụta na ịdọ aka na ntị n'ọzụzụ ka a na-azụ ya. Maka mama ya aha tụkwara agbọghọbịa dịka o si eto. Mgbe ụfọdụ ego na-emebi mmadụ. Ego na-eme mmadụ. O si na line wee pụọ. Nwatakịrị ịta dị 22 years dịka asụsụ n'akụkọ. Ị na-akpata dịkọdo ego ikwesị ka nne gị na-enyere advice ka isi eme na-enye advice n'aka nne gị. Ọ ya bụ ihe bụ usoro ọ ya bụ na ị ga-agwa ọfụma. Hapụ gị ikebe isi nke ga-akpụ na-akpụ na n'ịtụ a na-ete nka na-ete nka. Bifo ị mee otu ofu akara ebori ga-agakwuru n'ụzọ. Enweghị na ihe ala ọbụla na ihe eme nka bifo ị na-ama ọbata n'ime chaga na ebe a niile na-enweta niile. Bifo ị na-amata ihe na-eme n'ige dị na the age of 30 ịnụ di ifu na ọ vandalize go gaa iri. Mana ọ bụrụ na iji waya gee nne ntị mara na ego anyị ị na-eweta na m ma ọ bụrụ na ike aka gị and na-emechakwa na ị ga-esi na biya wee pụọ. Ụtọ a na ọ na-atọ n'iru gị bụ ụtọ a na ị ga-eji wee papa n'iru ezinụlọ nke gị. Ọma nke gị tụrụchekwa isikwa eto ahụ wee zụrụ ya. Ọ bụrụ ajụghị ka nne gị na-eji spọt ọ na-azụ gị irube isi ọ ga-adịrị gị mma n'ọganihu.
Man nigga, I'm keen and I come home and then that is word in us. You're not in a gazing because no teacher you go in a whatever. They make a how much had you not the money in a whatever we end up in. My humble being a possible also some money the opposite in my secret. I say why I say more. Oh, I got money where you go now, me where you go now. Man, every open where you go, every day is on up and out of money. They will do eyelashes, no them Yvonne, no them Braka, Mam Vimy, Mam Bao, Giga Pocheta, the Maria Mare go no water. You got it, two, two, near plant and I trust. Then let's see from your mother. I'll put out a career crayon. Or I'm a fellow. Dalo so. Okoro adi aka onye karị adi aka onye Korea. Kpọọ m na 07060485853. Hello. Mgbede ọma ka eke ime. Evening. Ka afa gị na-ebe isi akpọ m. Nnọọ Chinelo. Gaa n'ihu. Na-aga n'ihu. Chai, alright. Also that now everybody with the rights. Ime ihe ọbụla ọchọ. You have the right to do whatever you want to do. Even at age 22. Alright, achọrọ m iji obere break. Ịghọtago nna na cheta azụ. Mgbe nna chetakwala azụ, anyị mekwa ya ka anyị si eme ya cheta na ị nọ na Volt 104.3 FM. Afa mba ntichi n'azụ nna asị unu daalụ jisi n'ike. Agakwana ebe ọbụla maka na nna na cheta. Just ka mkpachalụ obere break na cheta azụ. Bruce Badaba, mana ịchọ m okwu ya daba se mụ na ndị vote be Sakaba. Yeah, what up, Bishop Boy Kula? Boy, and I'm hanging out with Vote FM 104.3 on there. Me, I don't like what
ịmagon time adịrị oge anyị na-emezi kwarapụ cheta na ị ga-enweta m na 07060485853 ma jụọ na YouTube na Vault Odenigbo dowere meseji gị ebe a ma ị nwekwa ike ije nkwa na Facebook na Vault 104.3. You don't own yourself. I get my account. Go buy a banana. In a mobile or you see, you were right. Who is right? You might have left and the right. We use the end down on the bargain. I want to know Kaita Nigan and Nagi. So, if you need me, when you were right, you make and you were right. She was getting an apple. Then say, I will in the toilet and the mortgage. It was made to here I had a knock. Daalụ. Alright, ya na onwe ya na-akọwata na nne gị bụ nne gị na ọtọ gị bụ na ọtọ gị elder ka ọ bụ agwa gị okwu gị gee ntị 07060485853 ma gba na 09155708347. Hello. Mgbede ọma ka eke ime. Good evening. Ka afọ gị na ebe isi akpọ m? Moruga from Enugu. Afọ gị nke a dị ka afọ ndị Morocco. Mana nsogbu adịrọ. No. Understand everything I put on the program.